Ifo chakpii wọọ. Akụkọ a bụ akụkọ ndị Igbo mara nne, akụkọ Ọmalụgo. Ọmalụgo bụ ọmarịcha nwa, ọ mara mma rinne. Nne ya wee debere ya ejuna, debere ya ji, si ya ya buru ụzọ hụrụ ya ji n'ọkụ tupu ọ hụrụ ya ejuna. Ọmalụgo kachie ntị jee hụrụ ya ejuna, hụrụ ya n'ọkụ, ejuna gbanyụsịgharị ya ọkụ. Nke bụ nsogbu bụ na asị ụbọchị ahụ onye apụtara n'obodo, na onye pụta ihe onye ọ ya ezu bụ nwa mmụọ. Ọmalụgo ma kachie ntị, o wee jebe n'iro ka o jee marụ, ka o jebe ịgụta ọkụ ka ọ maa ma onwe onye ọ ya aghọta ọkụ. O ruo n'ụzọ zu dibịa yaga yaga. Dibịa si atụ nkwa, Ọmalụgo asị gwarụtụ nkwa. Ha ebe ahụ ka nsogbu nọ dị, maka o nwego ọtụtụ akụkọ ebe mmadụ pụ zu nwa mmụọ n'ụzọ, meso nwa mmụọ ezigbo omume, nwa mmụọ ahapụ ya ma ọ gbaghara ya, mana nwa mmụọ si Ọmalụgo tụ nkwa, ọsị gwarụtụ nkwa, ọsị atụ aya, ọsị gwarụtụ aya, nwa mmụọ nagharị ya mma. Ọmalụgo wee nọtazie, nne ya amazighị Ọmalụgo, onweghị onye mara onye n'Ọmalụgo nke amachichara mma obodo na-ekiri ekiri. Ọmalụgo bata, ihe ọ ya eji wee mee ka ndị mmadụ marụ n'ọnya bụ Ọmalụgo bụzi egwu a, o wee kọọ ihe mee ya. Nne m ọ bụkwa Ọmalụgo, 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 Ọmalụgo nwa ọma, Ọmalụgo, Ọmalụgo, nwanne m debelu ji na-ejuna, si m buru ụzọ bụrụ ya nwa ji m n'ọkụ, m buru ụzọ bụrụ ya nwa ejuna m, ejuna gbanyụziara m ọkụ, nkwụnye were jebe ịgụta ọkụ, ru n'ụzọ zụ dibịa yaga yaga, ọ sị m tụ nkwa, nsị ya tụ nkwa nke ya, ọ sị m tụwa ya, nsị ya tụwa ya nke ya, dibịa naghara anụ m mma, nwa dibịa naghara anụ m mma, nwa dibịa naghara anụ m mma, nwa dibịa naghara anụ m mma, nwanne m ọ bụkwa Ọmalụgo. Ife mmụta dị n'akụkọ a bụ na ọ na-adị mma irubere nne na nna isi. Nwe mgbe ọ ya eru, anyị emebezie ka osisi anyị, mana anyị ya egefa ntị. Ifo chakpii wọọ.